Introductory questions and answers. Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? Reply. Aha m bụ. Aha m bụ. Say your name. I'm using Chifrumnanya. Aha m bụ Chifrumnanya. Aha m bụ Chifrumnanya. Ị bụ onye ebe? Ị bụ onye ebe? Ị bụ onye ebe? M bụ onye. You say a state. M bụ onye Enugu State. M bụ onye Enugu State. Gịnị bụ aka ọrụ gị? Gịnị bụ aka ọrụ gị? This literally translates to what is your handwork? Gịnị bụ aka ọrụ gị? Abụ m onye dibịa oyibo. Abụ m onye dibịa oyibo. M bụ onye dibịa oyibo. Kedu ebe ị bi? Kedu ebe ị bi?